Ici, ok, c'est bien. Ọkabụ ụmụnna anyị ndị bụ Okologwu na Nnọbịa ndị ọgọ nnọọrọ Mmanụ dejenu ndị ọzọ ndị zenit dejenu edukwa gị ka mụọnụ zụọnụ anyị bụ ndị Nnọbịa ndị bụ Okologwu na Nnọbịa ndị ọrụ aka ga eme ya ka esi eme ya ọgọ bịa gbapụ nke ya ọ ga-abịa hello ndị a niile ka anyị ji abịa ma mmanya ma nri ma akwa ndị a niile iko unu welie wa na-atene ndị ọbịa ndị ọzọ na-abịa na anyị nwa ọkwana otu ebe unu ka otu ebe anyị nwa ka anyị ga na-asị ndo anyị na-asị unu ndo na na-asị anyị ndo anyị wasị biko ka unu mmasị ya ibe ndị a niile ka unu welie wa atatene ndị na-abịa maka anyị